Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 29. Hezekaya malitere ịchị mgbe ọ dị afọ 20 na Jerusalem, afọ 520. Ọ chịrịkwa. Aha nne ya bụ Zekaraya. O mere omume ọma n'ime Onyenwe anyị dịka o si mee. Devid nna ya nwere nkịta n'ụlọ Jehova, nke meghere ọnụ ụzọ ámá nke Onyenwe anyị. Aha ya bụ Abija, nwa nwaanyị anya nke afọ 5, n'afọ mbụ n'ọnwa nke ọchịchị ya, wee kwadobe ya. O wee kpọkọta ha n'ụzọ ọwụwa anyanwụ, kpọbata ndị nchụàjà na ndị Livai, wee sị ha, geenụ m ntị, unu ndị Livai, doonụ onwe unu nsọ ugbu a, doonụ ụlọ Chineke nke nna unu ha nsọ. Wepụkwa ihe ruru unyi n'ebe nsọ ahụ, n'ihi na nna anyị ha ejehiewo ma mee ihe ọjọọ n'anya Jehova Chineke anyị. Ha hapụwokwa ya, ha ewepụwo ihu ha n'ụlọ ukwu Jehova. Ha gbahapụwokwa azụ ha. Ha mechikwara ọnụ ụzọ ámá, gbanyụọ oriọna. Ha esurughị ihe nsure ọkụ. Ha achụghịkwa àjà n'ebe nsọ nye Chineke nke Izrel. Ya mere iwe Jehova bịakwutere ha dịka mgbasa, ihe tọgbọrọ n'efu na ihe ịma aka, dịka unu si hụ n'anya unu. N'ihi na lee, nna anyị ha adawo site na mma agha. Ụmụ anyị nwoke na ụmụ anyị nwaanyị na nwunye anyị nọ n'agha n'ihi otu ihe ahụ. Ugbu a anyị na-ezube ime nkwekọrịta na Jehova Chineke nke Izrel, ka o wee wepụ iwe ya dị ọkụ n'ebe anyị nọ. Ugbu a ụmụ m, unu aghọgbula onwe unu, n'ihi na Jehova ahọpụtala unu ka unu guzoro n'ihu ya, jeere ya ozi, ka unu bụrụ ndị ozi ya na ndị na-esuru ihe nsure ọkụ. Ndị Livai wee bilie, Mahatet nwa Amishal na Lua nwa Azariya, site n'ụmụ Kohat, site n'ụmụ Merari, Kish na Abid, na Azariya nwa Jehalel, site n'ụmụ Geshonai, Lua nwa Zimma, na Eden nwa Izrel. Lua n'ime ụmụ Elizafan, Shimri, Zekaraya na Matanaya. N'ime ụmụ Esaf, ụmụ Hemam, Liel na Shimei. N'ime ụmụ Ledutun, Shimei na Viziel. Ha wee kpọkọta ụmụnne ha, doo onwe ha nsọ. Ha wee bịa dịka iwu eze na okwu Jehova si dị, iji chebe ụlọ Jehova. Ndị nchụàjà wee banye n'ime ụlọ Jehova, dozie ya, wee wepụta ihe rụrụ arụ niile ha hụrụ n'ụlọ nsọ Jehova na ogige ụlọ Jehova. Ndị Livai wee buru ya gaa n'osimiri Kidrọn. Ha wee malite ido ya nsọ n'ụbọchị mbụ nke ọnwa mbụ. N'ụbọchị nke 8 nke ọnwa ahụ, ha bịarutere n'ọnụ ụzọ ámá nke Jehova, wee doo ụlọ Jehova nsọ n'ụbọchị 8. N'ụbọchị nke 16 nke ọnwa mbụ ha mechiri ya. Ha wee bịakwute eze Hezekaya sị, anyị edowe ụlọ Jehova niile nsọ, ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ na ihe niile ya, tebụl achịcha na ihe niile ya, ihe niile nke eze Ehaz doziri mgbe ọ chịrị ma mebie iwu. Anyị edoziwe ha ma doo ha nsọ. Lee, ha nọ n'ihu ebe ịchụ àjà nke Jehova. Eze Hezekaya wee bilie n'isi ụtụtụ, kpọkọta ndị isi obodo, wee jee n'ụlọ Jehova. Ha wee weta ehi 10, ebule 10, ụmụ atụrụ 10 na ewu 10, dịka àjà maka alaeze, maka ebe dị nsọ na maka Juda. O wee nye ndị nchụàjà bụ ụmụ Erọn iwu ka ha chụọ ha n'ebe ịchụ àjà nke Jehova. Ha wee gbuo ehi. Ndị nchụàjà wee nara ọbara ha, fesa ya n'ebe ịchụ àjà ha, ma burukwa ebule, fesa ọbara ha n'ebe nchụàjà, ma gbuo ụmụ atụrụ ahụ, fesa ọbara ha n'ebe ịchụ àjà. Ha wee weta ewu maka àjà mmehie n'iru eze na nzukọ ahụ, tii ha n'elu ebe ịchụ àjà nke Jehova, aka n'isi ha. Ndị nchụàjà gburu ha ma jiri ọbara ha kpuchie ebe ịchụ àjà ahụ, iji mee ka Izrel niile dịghachi na mma, n'ihi na eze enyela iwu maka àjà nsure ọkụ na àjà mmehie maka Izrel dum. Ọzọkwa, n'ụlọ Jehova, o mere ka ndị Livai jiri simbal, une na une, dịka iwu Devid si dị, nke Gad onye ohu eze, na nke Netan onye amụma, n'ihi na iwu ahụ sitere n'aka Jehova na n'aka ndị amụma ya. Ndị Livai guzoro na ngwa egwu Devid, ndị nchụàjà jikwa opi. Hezekaya nyere iwu ka
ka a chụọ àjà nsure ọkụ n'elu ebe ịchụ àjà. Mgbe àjà nsure ọkụ malitere abụ, Jehova malitere site na opi na ngwa egwu nke David, eze Izrel. Nzukọ ahụ dum wee fee ofufe, na-abụ abụ ma na-afụ opi. Ihe a niile ruo mgbe a chụchara àjà nsure ọkụ. Mgbe a chụchara àjà nsure ọkụ, eze na ndị niile nọ na ya wee kpọọ isiala ma kpọọ isiala. Eze Hedekaya na ndị isi wee nye ndị Livayị iwu ka ha jiri okwu David na Asaf onye ohu kpee ekpere nye Jehova. Ha wee jiri ọnụ kpee ekpere, kpọọ isiala, feekwa ofufe. Hezekaya wee kwuo sị, ugbu a unu edoola onwe unu nye Jehova. Bịanụ ebe a weta àjà na àjà ekpere n'ụlọ Jehova. Nzukọ ahụ wee weta àjà na àjà ekpere. Ndị niile nwere obi ha wee chụọ àjà nsure ọkụ. Aha àjà nsure ọkụ nke nzukọ ahụ wetara bụ ehi 70, ebule 100 na atụrụ 200. Ihe ndị a niile bụ maka àjà nsure ọkụ nye Jehova na maka ido nsọ. Ụmụ ehi 600 na ụmụ atụrụ 200, atụrụ 3000. Ma ndị nchụàjà dị ole na ole. Ha enweghịkwa ike ịgbacha akpụkpọ anụ àjà nsure ọkụ niile. Ya mere, ụmụnne ha ndị Livayị nyere ha aka ruo mgbe ha rụchara ọrụ ahụ, ruo mgbe e doro ndị nchụàjà ndị ọzọ nsọ, n'ihi na ndị Livayị nwere obi ike ido onwe ha nsọ karịa ndị nchụàjà. Àjà nsure ọkụ dịkwa ọtụtụ, tinyere abụba nke àjà udo na àjà mmanya maka àjà nsure ọkụ. Ya mere, ozi ụlọ Jehova dị n'usoro. Hezekaya na ndị mmadụ niile wee chegharịa na Chineke emeela ka ndị mmadụ dị njikere otu a, n'ihi na e mere ihe ahụ na mberede.